Life. Ọrịa ndị mmadụ ege ntị, anụ m ekene unu ncha niile, ekene ife na-ekweli gị bụ asị gị deme. Wee na-ekenekwazi ya Chukwu n'isi gị ka isi wee dịle ndụ n'abalị nke ikpeazụ n'ọnwa 2020 nke arọ anọ anyị nọ n'ime ya. Ọ fọrọ ife dịka nkeji awa na-abụ ka anyị banye n'arọ ọfụrụ. Ebe isi wee na-ekili nwaada amala ezigbo mma bụ na Igbo TV. Anyị na-anọkọ ọnụ n'oge ndị Igbo. Oge ndị Igbo nke anọ na-ewetala gị bụ oge ndị Igbo nke pụrụ iche, nke ikpeazụ anyị ga-ewetala gị n'afọ 2020. Mụọ ka a na-akpọ nwaada na-enwere adịgboroja, nwaada Kindness Ezeugo. Ọmụnwa bụ ihe ga-anọ n'isi oche mmemme nke taata na Igbo TV, ebe anyị na-ewetala gị oge ndị Igbo. Ka ị na-esonyela anyị ka barụ ka ị na-agbasa ozi anụnwa, ịghọtago, bekee kpọrọ ya share. Ọ bụrụ na ị na-afụ ihe anyị na-eme, ka barụ ka ị na-eshie ya, maka na anyị nwere imirikiti okwu dị iche iche anyị ga-etinye ọnụ tupu anyị abanye n'arọ ọfụrụ. Ị nwere ike ị na-ajụ ese na-asị nke ọ bụ nwaada na ebe anụ. Ọ mụ nọ n'isi oche tata, ịghọtago, ọ bụrụ m nwe ụlọ, mana ọ mụ nọ n'isi oche n'ụlọ tata. Mụ na ọga m kpatakpata, ọga anyị ncha niile, nwoke ihe gbasatara Igbo na-adị mma, nwoke ji ihe niile ọ nwere, ebe niile, ụlọ mgbasa ozi niile ọ nwetasịrị wee na-akwado mmemme asụsụ Igbo, bụ ihe ga-anọnyelu m n'oge ndị Igbo nke pụrụ iche nke tata, nke ikpeazụ anyị na-ewetala gị na Igbo TV. Onye na-ekwu maka ya bụrụ onye ọzọ. Ana m ekwu maka nwanne anyị nwoke Maazị Izuchukwu Grateful Heart, onye wubelu Igbo TV. Mgbe na-asị gị Grateful Heart deme ka ime. Adị m nnọọ ma ndewonu ụmụnne m ndị Igbo. Nna kelela anyị ndị Igbo ọfụma biko. Igbo kwenu kwezuonu. Ana m ekene unu. Daalụ nwaada Kindness. Ka imekwanụ. Adị m nnọọ ma apụtagwo m, a sị na onye dị ndụ gbara fes. Ọ kacha mmadụ ịdị ndụ hụ ụbọchị ikpeazụ n'afọ 2020. Anyị ekenewo Chukwu. Ndewo. Asị m na ị makazikwa n'abalị ahụ, ọ maka na a na-akwado ịchụ arọ, maka na ịma na o nwere okwu nji wee malụ gị, ịghọtago na afọ ọzọ bụ okpu atata. Ọ dịka ka a na-achụ arọ ka a na-achụ ụfọdụ ihe. Ihe mere n'ụwụ na ndị Igbo tụrụ inu si na ọ na-adụ mma atatụ ụkwa atatụ akị, wee wuru ya wụ na a na-eme onwe ike na-adaba. Ọ dịkwa na tụpụrụ oge ọbụla ana m anabata gị na oge ndị Igbo nke ikpeazụ nke pụrụ iche a na-eweta na Igbo TV. Ama m na ọgụ a bụ onye isi, mana ọmụ anwụ ụlọ tata, ịghọtago. A sị na ndị Igbo tụrụ inu si na ọkụ agụghịrị nwata n'aka anaghị ere uwe. Ọ dị mma biko. Na nchịkọta, ịma na ọ bụrụ na ị na-anya n'arọ 2020 anụ, ị ga-aghọta na imirikiti ihe karị, ịghọtago. A na-ekwu okwu EndSARS, ekwu okwu COVID-19, ekwu okwu Boko Haram, ịmagoro ihe niile mere karị. Ya na ọ bụrụ na ajụ ogu nwa na onwe gị, asị kịta anụnwa na ndị anụnwa bụ ndị kacha mma ọfụma na 2020, ịghọtago. Ke ndị nwere ike isi na ọha nwa kacha mma ọfụma na 2020, ka ekwanụ ndị nwere ike isi na ndị a emetachara ya na 2020 anụnwa na ha nwere ike nya ka ha tinyekwu obere ọkụ na-arọ na anyị na-abata n'ime ya 2021. Daalụ nne nwanne anyị nwaanyị nwaada Kindness. Ajụjụ gị amaka. N'iza anya wa ajụjụ, nke wụ eziokwu na ọ bụ na ị gere ntị n'ihe m kwuru na mbụ, asị m na onye dịrị ndụ gbara fes. Ihe ọ pụtara bụ na onye gbara fes, ọ bụrụ na ịsụ ya na oyibo, onye ahụ eluzu na-eluzu. O wee bụrụ ya ị na-anya onye ọbụla dị ndụ n'ụbọchị nke taata, maka anyị ma ihe niile mere n'afọ a, ma ndị gbagoro elu ma ndị gbadara ala, nwee ndidi, chere oge Chukwu. Ọsị hụ ka ya ga gbuo onwe, ọsị nke ya gaghị zuo ohi, maka ihe siri ezigbo ike. Ọ nwekwara ndị ọ dịrị mma. Onye ọbụla nwere ndidi na ihe ndị niile a dụrụ ndụ, ahụ sie ike,
onye ahụ gbara first. Akwa ya. Otu m si chee ya wee. Ya na-akọwa na onye ọbụla gbazi first. Ọwụ na ị nọ na-ege m ntị n'ụbọchị nkịta na-ahụ m anya ịgbara first. Onye gbara first. Maka na Ndubuisi. Ọkwa iji ọwụ ihe abara n'aha Ndubuisi. Maazị Izuchukwu, tupu anyị na-abanye n'ime ụmụ okwu ndị ọzọ niile anyị ga-etinye ọnụ na ya taa. Enwere ofu ebe m chọkenere ka imetụ obere aka tupu anyị na-aga n'ihu. Kemgbe iwubere ya bụ Igbo TV, ị na-akaba arụ na-akwalite ndị na-eme ihe onyonyo, na-akwalite ndị na-akwado asụsụ Igbo, ihe ọbụla bụ ihe gbasara asụsụ Igbo. Mụ na onwe m afụ gị ya na ọ na-amasị gị maka mụ ọbụla mgbakwara n'Igbo TV ọ na-adị m ka ihe na-amasị gị nwa mara m mana ihe m na-afụ n'anya na-egosi m na ọ na-amasị gị ịghọtago. Mana ị na-anya ịfụ na ọ bụrụ ọsọsọ mụ na gị na-abụ ndị Igbo ịghọtago. Enwekwalụ ndị ọzọ niile bụkwa ndị Igbo na-ejiro ụmụ ebe ha nwere nya soshal midia ha nwere ma kirikiri ebe mgbasa ozi ha nwere akwalite asụsụ. Kedu ka anya bụ mmasị si wee nya ka isi bido inwe mmasị ịkwado asụsụ Igbo? Ama m na ịbụ onye Igbo mana ịmara ọbụrụ mmadụ ncha bụ onye Igbo na-akwado asụsụ. Kedu ka isi nwee mmasị nya sị ka iwube nya bụ Igbo TV wee na-akwado ịmagonunu ma anyị nwa na-emegasị ihe ma ndị na-eme kọmedi, ihe kpa ọchị, ma ndị na-eti egwu, ma ndị na-eme ihe onyonyo, ma ndị na-agụ agụ ghọtago. Ke ka mmụọ isi wee na-akwado ụmụ ihe ndị anụ anya ka isi tie. Ndewo, daalụ Nwaada Kindness, ajụjụ gị amaka. Ihe mere n'ụwa na nyawu ihe eteka otegwori mana o nwere ike mgbe ọ gwara m n'uche ime enwere ike enweghị m ike ime mana mgbe o ji dapụtazie ihe wuo n'afọ 2017 o techabeghị aka mgbe anyị pụtaziri ife imezie ka a na-ahụ ya anya maka abịara m n'anya ndị na-eme ihe onyonyo ma ndị na-eme ihe ntọchị a na-akpọ kọmedi ma ndị na-eme ihe ndị ọzọ dị iche iche na-akwado Igbo. Onweghị ndị na-enyere ha aka ịhụ na ihe a na-emewe na-aga n'ihu. Ndị nekwa anya ọ dụzie m ka asụsụ na omenala Igbo na-abịazi ime gị ọ na-anwụzi ka ọkụ ọ na-ana inekwa anya n'ihe onyonyo a na-eme. Ndị na-emenyawo ihe onyonyo a ụfọdụ n'ime ha anaghị achọzi iji Igbo na-eme maka na ọ na-eme ha were Igbo mee ya. Ndị mmadụ anaghị eji ike ha anaghị azụ ya, ha anaghị agba aka ahịa ọfụma. Inecha anya ihe anya ị gakwa na-atacha ha ụtọ taa maka na azụmahịa a na-azụ ụwụ ka enwee ike nweta uru dị n'ahịa. Enecha anya ihe anya nsị ọwụzie na mmadụ niile ga na-azụzi ahịa a ga-enwetarịrị uru. Ihe ọ pụtara na asụsụ na omenala Igbo ga-anwụpe ya, ọ ga-anwụrụ n'anya, ọ ga-anwụnyu anya. Nwere si na ọ gaghị awụ ebe m dị ndụ. O nwekwara ụmụnne anyị ndị ọzọ maka achọghị m ịkpa aha maka ọwụ na m bịa kpọwa aha n'ụbọchị nke taata ọ ga-enwe ndị m ga-agba aha nwee ndị mere ha agba aha ịmagwo mana onye ancha niile na-amaragwo onwe ọnwụgwu ndị hụrụ ntutu taa si na ya wa asụsụ Igbo na onye ha nwụ. Ana m ekene ha n'ụzọ pụrụ iche. Ọhịa awụ ihe mere m ji gbanyawo mbọ si na ihe ọ ga-eriwo ego ka m gbaa mbọ hụ na ya wa asụsụ Igbo anwụhụ. Mgbakwanụ mbọ ka ike ha m nwa obere mbọ a Chineke na-emekwana gị na-emere onwe ya aha. Mana anyị ngwa nke bụ eziokwu anyị erutebeghị ebe anyị kwesịrị ịga. Anyị ka nwere ọtụtụ mana a sị na ụjọ anaghị atụ afọ o buru ụzọ. Onwe ihe na-eme obi siri anyị ike anyị ga-erurịrị ebe anyị na-aga. Aga m ahapụgodo ya otu a mara onwe ihe nọ mana ka m hapụ ya otu a. Ọ dị mma. Asụsụ enyere malụ n'ezigbote mma. Mụ na onwe m na-asịkwa ka ijisie ike n'ọrụ ịghọtago. Onye nwe anyị gbaa gị ume nyere gị aka ihe ọbụla bụ ihe ga-eme ka ya bụ ihe ị na-eme na-aga n'iru ka Olisa donyere gị aja n'ukwu bụ na ihe a na-eme na-aga nnọọ ọfụma. Ọ dị mma. Iji banye n'ihe ndị ọzọ ịmana ọ bụrụ na ị na-anya na 2020 ụfọdụ na-akpị ya 2020 ọ na-anazi ana
ifu na onye ọbụla na-akọt na na 2020 awụ onye ikpala aka n'ọnụ sị gị n'ahịa ya na-azụ na-enwekwu na ya fọdụ ọnụ ya jikọ ọrụ mmadụ. Onye ikpala aka n'ọnụ ọsị gị na ihe kwụsị ike ịhapụ obodo anụ a mana ifugo ka imi na ya si wee 2020 ya pata n'ogbe. Onye ikpala aka n'ọnụ enwezie ka mmadụ si wee na-emegide ifu onye ọbụla enwere onye na-ekwute na origo nri ịghọtago. Inekwa n'anya ifu na eziokwu dịkwa n'ime ya maka na bido na ọnwa Maachị nke arọ anụnwa na ha agwụ agwụ na mba ndị ọzọ dị iche iche mana Naijiria ebe a na ifu na enwere lockdown asị onye ọbụla n'ọnụ ụlọ. Ibe n'anya ifu na ndị niile ụfọdụ na-azụ ahịa bụ ha pụọ apụọ enweta ọnụ ihe ha na-eri ịghọtago. Nwee ndị bụ ọ bụ na ha ejero kọntra nya jepụ ego ama nnabata aka. Mana ijekwa n'anya o ifukwa na ofu ara anụnwa imirikiti ndị mmadụ na-alụ ụlọ ịbanye na soshal midia ifu ndị nya kwụbata ego ụlọ ifu ndị na-agba ụgbọala ama m igote ebe m si abịa nya ifu na enwe ndị ego dị n'aka ịghọta ka dị iche na onye akpatalụ ndị n'ọchị ndị na-akwa maka na ọ bụ na ara anụnwa nya akpọrọ akpọ ka chinchin echere m na ụfọdụ ndị mmadụ na nya ihe ga na-agara ha nnọọ ndị ọzọ pụtaja na-eti na enwere ihe na ka ezi emezi ka e mere o ji wee dị ụlọ aha ndị nke anụnwa a na-achị na-eri na-ego ụgbọala na-ego ụlọ na-ejepụ eje vakeshọn. Ụfọdụ ndị mmadụ asị gị na ha afụbelụ mmiri. Kedu ihe kpatara o ji wee dị ụlọ ahụ? ụwa awụ ndị n'ọchị ndị na-akwa mana onweghị onye ga-ekpe ekpere ka a were onye na-ebe akwa. Ihe mere na okwu uwe eziokwu. O nwere ndị ụwa afọ ha ji bute ike nwekwe ndị bere nya bere akwa otu a nke ọ dịkwa n'afọ gara aga. O nwere afọ ga-adịrị mmadụ mma nwee afọ agaghị adịrị mmadụ njọ mana kọdụ na dịka m si kwuo na mbụ anyị ga-enwe olileanya na afọ nke anyị na-eji ebe echi ya aka nke a gara aga mma. Ọ bụrụ na nke afọ a dịrị gị mma olileanya ya wụ na nke echi ga-akakwa nke gara aga mma. Ọkwa na nke a gara aga adịghị mma olileanya ya wụ na nke anyị na-aga ịba echi ya aka mma. Ọ dị mma ịzara ajụjụ a mana ịzachara ya ka m si wee chọọ mana nsogbu adịrọ. Ihe kpatara m ji jụọ ajụjụ a bụ na ọ bụrụ na ị na-anya n'ihe gbasara korona a na-eti coronavirus ruo echi niile bụ 2021 abalị nke mbụ n'ọnwa nke mbụ n'arọ 2021 anyị na-akwado ịbanye ihe dịka awa na-abụ na-abịa. Ihe afụ na aka ya akụkọ akụkọ korona anwa maka na ụfọdụ ebe dị iche iche kịta anụnwa na Naịjirịa ma ebe a na-eme ekpere ma ụlọ oriri na ọṅụṅụ asịghị onye ọbụla n'ọnụ ụlọ maka na ya bụ ọya anachitego azụ. Ndị so bekee si na ihe anọ n'ime ya bụ second wave of the virus na Naịjirịa ịghọtago. Ị na-anya ifu na ọ bụ na ọnụọgụgụ ndị na-ebute ya bụ ọya gbagotebe ọzọ na enwekwala ike asịkwa ndị mmadụ ji enọla anị n'ọnụ ka ọya ahafe ịgbasa hafe igbu ndị mmadụ ịghọtago. Asịkwa ndị mmadụ nọkwa n'ụlọ ifukwa na enwere ike ihe mere n'arọ a na-achọ igwu agwụ anachitekwa azụ bịa mmekwa ọzọ n'arọ na-abịa. Ụdị ha anụnwa anwa mee ifu na onye bere akwa na enwere ihe ori n'arọ anụnwa nwere ike bụ ofu akwa ahụ echi niile. Mana ama mkwụrụ maka na anọ n'ụlọ ahapụ ị na-agba mbọ. Ama mkwụ na anọ n'ụlọ ahapụ ị na-eri nri ịghọta. Ama mkwụ na anọ n'ụlọ enwee ka arụ si nwụọ mmadụ ọma ngote ọgwụ nwụọ. Ya kpatara m ji wee jụọ gị ajụjụ anwa m jụọ gị maka na mụ na onwe m na-eche na enwere ike ọ bụrụ na enwere ihe ndị a butere ike mere iche ma ọ bụ na o nwee ka ha si wee tinye anya na ụdọ azụmahịa ha na-azụ ịghọta. Maka nji wee na-ekwu ihe anụnwa bụ ọ bụrụ na enwee ka esi wee si ngwakwa onye ọbụla tupu n'ụlọ ya nwere ebe ọbụla ijela. Ndị bere akwa na ihe adịghị ọrụ ha na mma mgbe ha nọ n'ụlọ gịnị ka ha ya eme ịghọta. Enwere usoro nwere ike gụwa na onwe gị atụmatụ ị nwere ike isi ebe ọ bụ na imeri otu anụnwa n'arọ gara aga enwee ka esi nwegharịa lockdown ọzọ gwasio na enya enwere ebe ị nwere ike ịkpatụnata aka. Ndewo ajụjụ gị a aghọtagwo m ụzọ ọzọ ebe ọ na-aga. azagwo m ụzọ nke ọzọ ka m gazie n'ụzọ nke ọzọ. Ajụjụ gị a dị mkpa
maka na a sị na onye agụụ anaghị ekpe ekpere. Ihe a mere n'afọ a akụziela onye ọbụla ihe. Na mbụ, ndị na-achị anyị kwesịrị ime gịnị? Ndị oyibo kpọrọ ya step up, maka nke bụ eziokwu bụ na agụụ nyụrụ ụmụ mmadụ anya. Ewezụga ndị ọnụrụbe nwanne agba n'ọsọ na-eme a na-eme ihe mmadụ mee ọ na-emepụta ha, a na-enye aka na-ewere ihe na-enye ndị mmadụ gara ịnwụ ka ọkụkọ. O wee bụrụ ya dịka isi kwuo, ewepụgodo na ọgwụ na korona abịaghị, ihe isi ike ka nkụ na obodo. O wee bụrụ ya, a na-ayọ ndị na-eme gịnị, ndị na-achị anyị, ha mee gịnị? Biko dododododo ha na-ete ndị ha na-achị anya na ihe isi ike karịrị akarị. Abịakwa n'ụzọ nke ọzọ, na ndị anyị nwawo ndị a na-achị achị, ndị mmadụ kwa nke bụ eziokwu, ndị mmadụ gbanere site n'inyere ụmụnne ha aka. Mgbe na-ayọkwu na-asị, biko otu ahụ isi mee ya mgbe gara aga, jisi nnọọ ike ịtabiri otu ahụ esi eme, ịtabiri inyetu onye a, tabiri kwenyetu onye a, ka o nwee ike mee gịnị, ka ihe nwee ike na-aga aga. Maka dịka isi wee kwuo, ahụ nke anyị na-aga ibe echi, korona agwụbekwe, onwebeghị onye ma ihe ga-eme echi. Anyị anaghị asị ka anyị kpee ekpere na ihe ga-aka jọọ njọ, ọhụhụ ekpere anyị, mana ma emere enu ma emere ana, anyị ga-eme gịnị? Anyị ga-agba mbọ hụ na anyị nyere ụmụ nne anyị aka, gbakwa mbọ hụ na ndị gọọmenti ha biko ha bịa nyere ndị a na-achị aka, maka na ọnwụ ka ha na-anwụzikwe, na-agụụ ka nkụ. Ndewo. Ọ dị mma. Tupu ma achachikwa ajụjụ anwa njụ gị, ebe okwu gị gbadoro okwu na-abụ na ndị isi anyị na-achị achị kwesịrị ike ịfụ na ha nyebere aka ka ndị mmadụ nwee ike ịghọta, at least a na-afụ ihe a na-enye ọnụ a na-ele, ịghọtago. Na ụmụ nwanne anyị ndị ọ dị n'akpa enyekwaziala ndị mmadụ aka. Ị na-achọ ịkọwa kịta anụnwa na ọ bụ na gọọmenti abịarọ nye asị ngwa na-enụ nke a na-enụ nke a, maka na ihe bụ na ị na-anya ihe afụ ihe palliative, ihe niile ebutere ka enye ndị mmadụ ewelu jee zomicha. Ọ bụ na ọ bụrụ maka mgbe ya ensas anụ ndị mmadụ, ihe a niile karị nọ ebe a mebicha. Ụfọdụ oge ịnụ na a na-ele ya ele, ịbịazịa ka i butere akpa ịfụzịa ka amalụ ka covid na-enu ya, ọ bụrụ ihe nwe butere ka enye ụmụ ogbenye. Ka ịghọta, achọrọ m ka itinyetụ ọnụ n'ihe gbasatara mmadụ inyere onwe ya aka, maka na ịmasị onye a na-enyere aka, ọ bụ na ịkụziele ya ka esi anya onye ị na-ahụnye azụ, ịkụziele ya ka esi afọ azụ, ọ ya akanyela ya aka mbọsị ị na-anọghọ onwe ka azụ ya si bụ ịghọta, o jiri aka ya gba mbọ fụ nke ọ na-eri. Mana ọ bụrụ na onye ọbụla bịa kwodo gọọmenti, ifu na mmadụ ncha niile ekpegoro kịta gọọmenti godi ka ha nyewara aka kịta, ọ bụghị mmadụ ncha niile ka gọọmenti weta ego iri. Ama m ịghọta ebe m si abịa. Ọ bụghịkwana mmadụ ncha niile na-asị ngwa anyị na-eme giveaway, enwe palliative a na-enye ndị mmadụ, ọ bụghị mmadụ ncha ka o yi elu aka. Ị nwere ụzọ ị nwere ike ịgbado otu okwu gbasatara ndị na-azụ ahịa, maọbụ ndị ihe mmadụ nwere ike imebenyebeli onwe ya aka, maka na echekwube gọọmenti kwe ndị na-enyere mmadụ aka, echekwa ma o nwere ike ifia arụ. Enwere ụzọ nwere ike ndị mmadụ na-agba mbọ na ya azụ ahịa nwere ike isi ya nyebelu onwe ha aka, maọbụ ụzọ ha ga-esi. Ama m ịghọta ajụjụ m na-agbado okwu. Aghọtara m ajụjụ gị. Ịgwa nke bụ eziokwu, ihe i kwuru na anyị niile ji anya anyị hụrụ ihe mere na oge EndSARS protest, mgbe a na-ediscover ihe ndị palliative na ụmụ ihe ndị a. O wee wụrụ na o nwere ihe ndị ewetara ka enye ndị mmadụ mee gịnị, were kpachie. O wee wụrụ mmadụ ime gịnị, ịgba ajọ. Mgbe ụfọdụ ọ naghị awụchado na ọwụ ndị gọọmenti na ihe o nwere otu isi wee kwue na mbụ, anyị na-eji aka anyị ndị na-eme ihe na-eme anyị. O wee bụrụ ya, biko ka anyị hapụzi iji aka anyị na-eme gịnị, na-agbasa onwe anyị ajọ ma ọ wụ wicked n'asụsụ bekee. O nwee ihe enyere gị ka inye mmadụ, were ya gaa nye. Maka mgbe ụfọdụ dịka ihe palliative a si were gaa, a na-ahụ ya, a na-ede ya, a na-ewepụta anya wụ ya si gaa were gaa nye ndị mmadụ, ewere eme gịnị, dokpusie. Mana ana m atakwa ndị gọọmenti ọwụ ụta, maka ọwụ na inye mmadụ ihe si ya gaa nye,
oke na ọrụ doro gị ime gịnị ịgba mbọ hụ na ọwụ sọsọ iwere nyawu ihe gasị ya enye ị ga-agba mbọ hụ na enwere onye na-elekọta ya anya ụta dochara ha abụọ mana ana m ekwusi ike ọwụgwuru na ndị na-achị anyị na-agbasi anyị ajọ ma wickedness kedụzi otu anyị ga-esi were na-agbasi onwe anyị ọwụ onye asị ya nwụọ ọnwụọ mba onye ọbụla asị ya nwụọ ọnwụọ ịma na onye ahụ onye mmụọ o wee bụrụ ya o ji akwa asa ahụ megịnị mara onwe ya a sịkwa na na-anụ ihe akwụkwọ mma ha ka okpu ata enwere m ike ibido ugbu a na bido kọwa akụkọ kọrọ ịnụ maka otu anyị macha otu ihe ndị niile si mekwa ọ na-aga na soshal midia ma ụmụ ihe ndị niile mere na anyị ma okenye si na ya amaghị egwu ana wararụ ana anyị ma nke bụ eziokwu anyị mara ihe ahụ wee eziokwu mara ihe ahụ dị mma anyị eme ya onwe ike dịrị anyị na mma ndewo ya gazielu gị ezigbo mmadụ Grateful Heart onye isi anyị na Igbo TV ọ dị mma gbasakwala ihe COVID-19 a maka na obere oge na-aya site n'akụkụ a pụta jee kwuo maka ihe ndị ọzọ ịma na ị na-anya na mba USA mba United Kingdom ụfọdụ ụmụ obodo mepetara emepe dị iche iche udu mmadụ ole a na-agwa anyị na COVID a ụfọdụ oge ya ị na-anụ ka a na-akọrọ gị a na-agụ na narị na puku ebe na-asị biko ụmụ anụmanụ na-anwụ ihe a ka mmadụ na-anwụ ihe edecha anya ọ bụrụ na mmadụ na-anwụ ihe a si na COVID a na-ekwu okwu ya gburu ya mana ịgbadata n'Afrịka anyị ebe a ọkachasị na Naịjirịa nwanne nya nwee mụ na ya na-abụ na-akpa nkata ihe ọ gwa m sị m nwere ihe dịka COVID ọ sị m hapụ ihe a nọọ ihe ndị gọọmenti ji ebuba ego na enwere ihe dịka COVID na COVID a nụnwa anyị pụọ n'anwụ gịnị ọnwa in fact ọ bụrụ kpọsọsọ onye anwa ahụ imirikiti ndị mmadụ ịkpa ha aka n'ọnụ ha ga-asị gị taa hapụ ya enwere ofu mụ na ya na-abụ nọ ma na-ebiro n'obodo a na Naịjirịa ebe a mbosi mụ na ya na-abụ na-akpa n'ekwentị ma ihe ọjọọ sị eziokwu na COVID dị na Naịjirịa wee jụọ ya sị ya eziokwu na COVID dị n'obodo ị nọ sị mehe na COVID sị ya ọ sị mehe na COVID dị ebe a sị ya oke ọ bụrụ na COVID dị ebe a gịnị mezi na COVID adịrọ na Naịjirịa COVID ọ dị iche iche enwe COVID nke ndị ofesi nwee COVID nke Naịjirịa iche ịghọtago ya na ihe kpatara ji wee na-ekwu okwu a bụ na ụfọdụ ndị mmadụ ruo tata ma ruo echi ekwetara na enwe ihe dịka COVID-19 ịkpa ha aka n'ọnụ ha sị gị na-asị na ha maka ndị Naịjirịa si eme na ha maka ndị na-achị anyị si eme na ha nwere ike mee ihe ọbụla ma ya bụrụ na ha bubara ego ịghọtago udu mmadụ a kịta anụnwa asịzie ya ngwa were ihe ka ikpuchie ekpuchie ọnụ maka ya bụ ọya kpọchike n'aka gị ekpere ndị mmadụ juru eju eje n'ebe ahụ onye asị gị ha hapụ ya biko mụ a ga-eri ụwa taa kedu ihe na-akọrọ m ịghọtago ya iche na COVID anụnwa dị iche iche ka iche na enweghị COVID na Naịjirịa ka e nwere ike iche n'ọnụ maka na ndị mmadụ anaghị anwụ ka esi anwụ n'obodo ndị ọzọ kpatara na ndị nọ na Naịjirịa echeghọ na COVID. Ndewo nwada nke weziokwu na ekwenyere m kwesị ike na Chukwudị ka na COVID dị na Chukwudị ana m abịa ekwenyere m na Chukwudị ekwenyere m na Chineke anaghị ebi mmadụ ibu ọ gaghị ebu nwa maka na a sị na ka isi ha mmadụ ka onye ha ka isi na-awụ ya nke bụ eziokwu na COVID dị ihe a na-ekwuzi ụmụ ọnọ na Naịjirịa ọkwa ya nke bụ eziokwu na na-ekwe ihe m kwuru nsị na ka onye ha ka isi na-awụ ya ekwenyere m na Chukwudị kwenye na Chineke na-enegwu anyị anya n'ubi na-anyị anya n'ume were hụ na ọwụ na ya wụ COVID si otu o si eme na mba ọzọ bịa kpara anyị aka anyị ga-anwụ ọkụkọ ọwụzie ewu ihe mere na ekwenye m na aka Chukwu dị anyị n'isi abụkwa maka ihe a na-ekwu ma o nwere onye na-ajụ onye nke ọzọ onwegwu onye niile chọrọ gị nwụrụ ma onwe ihe onwere onye ma nwụrụ o nwere ndị mma buru ibu
ịma ya mere a sị na eburu ụzọ ya n'isi ọ dịka ebu. Ike ekweta na o nwere onye na COVID dị onye ogbugoro ọ wụzie na onwezi onye ịma ma onye o metụtazie gị ị nweziri ike ipost ese ndị Igbo TV help m share mgbe o metụtagha gị mgbe ahụ ka ị ga-ebido mekiwe vidio si help share mana mgbe ahụ aka na-ekwu esi na ihe ị ga-emewu gwụkwa aka kpuchi imi ihe ndị oyibo na-akpọ safety measures isi na ihe ha emie ịkwa aka biko nwere ihe dị ụjọ na mmadụ kwara aka ya onweghị ihe ị na-aga iluz ma ọkwa ndị oyibo onweghị ihe ị na-aga iluz ma ị kwụrụ aka gị ihe ndị agha asịghị mechaa ime n'elu COVID abịaghị ihe ọ ha anọghị ya mgbe niile ọ bịara ije nwụna o mechaa ya na ihe ndị agha asịghị mee ime ma ọ wụzi ma ọnụ ihe ma ọ nọghị ya mgbe emechaziere amarazi otu a ga-esi were mee mana nke wee eziokwu dịka m si gwa gị wụ na Chineke na-enegwu ọnwụ nsọsọ ndị Naijiria ọ na-egwu Afrịka ya n'ume nya ị na-akọwa na COVID ị na-ekwu na ọ dị ka ọ dịghị aghọtara m ka ị na-ekwu na ọ dị obele ka m ghọta ọ dị nya ọ nọ na Naijiria ọ dị ihe ijụrụ m wụ na ma COVID ọ dị nsị gị na COVID dị ọ dị mma nya ka ekwe ihe ị nwere ike ịgwa ndị mmadụ ana m abịa ịna-anya gbasara ihe COVID ma ọ dị na Naijiria ma ọ dị na Naijiria o nwere ajụjụ m ga-ajụ ndị mmadụ oke ọ bụrụ na mmadụ nwere ọya ọ na-eme inwe ha ọya n'obodo oyibo ịnaruzie na Naijiria o bụrụ mmiri akpọrọ ọ na maka ọnwụ na ụta nke o si eme ndị niile nọ na obodo oyibo nwere ma ọwụ sọsọ COVID ma ọwụ ihe ọzọ ha na-awazie na Naijiria ha anaghị na Naijiria ọ na anwụ Naijiria achagbuo ya ihe mere na achọghị m ije ebe ahụ ebe ndị ahụ na-aga ma ọwa anwụ ma ọwụ ha anwụ mana cheta ihe m gwara gị na mbụ Chineke na ya anya n'obi na ya anya n'ume hụ na o nwere ike ya wee ibu hụ ebunie o mee ya ọwụ ihe dịrị anyị mfe ka anyị hapụ ụta mana onye Chineke na-enyekwara aka na-enyere onwe ya aka a sị m kwuo mana ọwụ ya wụ ihe ndị ga-eme ndị gọọmenti ga-eji wee na-eme abịa shọtụ ebe niile down ịghọtagwu dịka ihe ahụ maka ihe a na-ene anya wụnụ kedu how many cases nwere na ụmụ ihe ndị a before okwu lockdown na ụmụ ihe ndị a maka ị gaghị ekwuru because of na ị nwere cases mkpụrụ abụọ na atọ were esizie ka emechicha ebe niile ị nwere ike si ka emechie ebe niile sọsọ agụụ nwere ike gbuo mmadụ 10 mana o nwere ike ọ bụrụ kesi otu one case ka ị nwere ị na-anya o make sense so ihe m na-akọwawụ ọgwụgwụrụ na enwere ya tupu gọọmenti asị na a na-shọt down ma ihe ndị a enwe ihe ndị ha kwesịrị ime tupu ha abịa shọt a na-shọt down na shọtụrụ down na USA na UK ma ndị ọzọ kesi anyị na ha na-abụ awụghị otu mana ikwukwe ma ọ dị hụ asị m kwuo ịgbanwe na ị gara nwanne m nwoke nwanne m nwaanyị kwụọ aka gị o nweghị ọghọm dị na mmadụ kwara aka ya ma ọ kpuchie ime ma ụmụ ihe ndị a isizikwe na ihe ha emie akawa aka otu ọ dịghị mma isi wee dosa gaa n'ihu ọ dị mma biko na eze na-ege ntị ị ka na-ekiri anyị na Igbo TV ebe anyị na-ewetala gị oge ndị Igbo nke ikpeazụ n'arọ 2020 anyị na-etinyegasị anya n'ụmụ ihe ndị mmelụ n'arọ 2020 nke anọ anyị na-apịachikọzi apịachikọ ịghọtago na-enekwazi anya n'ụmụ ihe anyị na-atụ anya n'arọ na-abịa nke ị na-esonyela anyị kaba arụ fụ na ịgbasala ozi anụnwa ka ndị ọzọ na-esonyebela anyị nwee ike sonyela anyị ọ bụrụ na ị nwee ajụjụ maọbụ nwee ọnụ ịghachi tinyere okwu anyị na-ekwu na mgbede anụnwa kaba arụ fụ na ịkpọrọ anyị enwere akara ekwentị na-egosi n'ihu ihe onyonyo isi ekiri anyị nkịta anụnwa ịkpọọ anyị n'ekwentị ịghọtago itinyela anyị arụ maọbụ jụọ ajụjụ ọ bụrụ na ị nwere ajụjụ ị chọrọ iji Grateful Heart nkịta anụnwa bụ ohere ị nwere ịjụ ya bụ ajụjụ ọ dị mma maazị Grateful Heart ka anyị na-aga n'iru ịma na 2021 dị anyị n'iru anyị adịghị akọzi akọ 2020 ịghọtago ka anyị sikene na ihe gbasara COVID-19 pụtatụgodo obele ịghọta
Nara anụnwa na-agwụ agwụ na Nigeria ka o bido EndSARS gotago imirikiti ndị mmadụ, ụmụ ikorobịa, ụmụ agbọghọbịa, ma ụmụaka, ma ndị nne na nna, onye ọbụla wepụtara onwe ya oge aha mee ngagharị iwe, mana ọ bụrụ ngagharị nke iburu egbe buru mma. Ịghọta ihe a na-ebekwa n'akwa ha anụnwa bụ gọọmenti na-enye anya n'iru na ndị uwe ojii unu kwanyere anyị ka ha chekwaba anyị bụzi ndị na-egbu anyị igbu. Onye fụzi aka nwatakịrị nwoke kwadoro ọfụma nwatakịrị nwaanyị gbaa perfume mara mma, asị na onye ahụ aghọọ yahoo boy, si na onye ahụ aghọọ yahoo girl, abịazi etichaa gị n'alụ gị nke iji eji. Ebe niile na Naịjirịa anọrọ ụdị ya. Ịghọtago sọsọ ụfọdụ ndị n'akụkụ ugwu ya mgbago ugwu bụ ndị sị gịnị na ha chọrọ SARS, emegide si na-eweta SWAT wee lu n'abalị ọkwa 20th October bụ ihe a mere, 22nd agbagburu ụfọdụ ndị agbagburu na Lekki, mago na ụmụ ihe niile gha megide ka anụma EndSARS wee jụọ oyi. Ịghọta mana ịpụtakwa ị ga na-asịkwa ka ndị mmadụ na-edechakwa ozu wee na-asị na ọgụ anyị bido na ya anọchabekwa ya o, na ọ bụrụkwa maka na aghasala onye ọbụla sị na onye ọbụla baa n'ụlọ, onye ọbụla zuo ike nke a na nke ọzọ, na ihe a na-achụ na anyị ka ga-achụ ya na-aga n'iru. Nwee na-asị ka m jukene gị isi wee fụtanya bụ ihe maka na ndị na mba ofesi. Ịghọta sokwe bulukwa akwụkwọ jecha na embassy EndSARS, onye ọbụla na-eti mkpu. Ichelu na ọ bụ na ara a na-abanye kịta anụnwa na ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa Naịjirịa nachitekwa azụ si na ha chọrọ EndSARS nya ka emechie SARS nya. Ichelu na o nwere ike ịka mịta mkpụrụ ma ọ bụ na anachi ya azụmahịa ya ka o nwere ụzọ ga-aka mma iji wee mee ka ozi anụnwa ndị na-achị anyị ntị na-abụghọ ma onye ọbụla apụta n'ụzọ bulu akwụkwọ na-eti EndSARS. Ndewo Nwada Cadness. Ndị oyibo sụrụ oyibo si there are different ways to kill a rat. Nke eziokwu na anyị agagwo ngagharị iwe, esokwu m jee na American Embassy in Washington DC, go to NBC station, go to CNN, anyị gara ebe ndị niile anyị mee ngagharị iwe maka ọ na-adụ mma mmadụ na-ekwu na ihe na-atọ ụtọ, kwuo ihe ọ na-atọ ka ya. Ebelieve m na ndị youth ndị obodo anyị ha gbara mbọ ka dike n'afọ a nke a na-aga gwụrụ agwụ. Ha gbara ezigbote mbọ. Ejikwa m na ohere a na-eme gị na-ekene ha maka ya wụ mbọ, maka ịna-anya nyawo ihe mere awụ nsọsọ EndSARS endere mmegbu endere mmegbu a na-emegbu ndị mmadụ ma ndị Igbo, mmegbu a na-emegbu ndị Yoruba sokwu were mee nyawo ihe. Ọwụ sọsọ ndị ugwu so were mee. Ọwụ sọsọ SARS ihe asị ka endia na asị ka endia ihe ọwụ na-adụwụrụ na Nigeria. Ihe mkpagbu niile maka o bidokwara na ka endia SARS, mana o sizi ebe ahụ mee gịnị gafee ebe ahụ. O wee bụrụ ya na 2021 a na-aga ebe a ọ naghị aga kwụsị. A na-asị biko ha mara ihe ha kwesịrị imere ndị họpụtara ha megide ha mee na ihe a na ndị mmadụ na-anwụ n'aka ndị uwe ojii na ọdịna mma. Onye nwere ike sị na onye nke gị anwụbeghị ma onye ihe a na ọ naghị agbasaghị. Ọ gbasaghị taa, o nwere ike gbasaghị nwanne echi, o nwere ike gbasaghị echi. Mana ihe ị ga-aghọta wụ na ọwụ na o metụta gị, o metụtakwana nwanne gị, maka na a sị ọwụ na irie nwanne gị buru ọnụ na kporo anyị ka bụkwa ọnụ. Wee bụrụ ya ọwụ sọsọ emenesbed sọsọ ndị mmadụ ịbịa buru ihe na jegharịwa ngagharị iwe. O nwere ihe ndị ntorobịa kwesịkwara ime iji were hụ na n'obodo dịrị mma, site na ma ndị họpụta ndị na-achị anyị ma ụmụ ihe ndị a. Maka ịgwa nke eziokwu, mmiri si n'isi were mee gịnị wee gbarụọ. Ịchọkwa n'ime ka ihe dị mma, ị ga-esite na isi mmiri ma gị ịga gwọọ ya enu
n'ịgwọ ọya o nwere ihe ndị oyibo na-akpọ signs and symptoms. Ị na-agwọ signs and symptoms. Ị na-agwọ ihe kpatara ya. Ị na-agwọ ihe kpatara ya, maka ọ bụrụ na ị na-agwọ signs and symptoms, signs and symptoms mecha pụọ, ihe ahụ na-aya onye ahụ eme gịnị, o bidokwa. So wee were ya wụ na ekenere m ndị ntorobịa maka ihe ha mere, wee na-agwa gị na ọ bụghị dịka ndị oyibo si wee sụọ, there are different ways to kill a rat. Ọ wụ sọsọ anyị nwere ndị ntorobịa ịpụta, ọ bụrụ sọsọ na-apụtara ị na-anya ihe mere na Toki na tollgate na Lekki, ha pụtara na a na-agbagbu ndị mmadụ, gbarụkwuo ha dosa. Ọdụnụ mma ọ wụ ihe jọgburu onwe ya. Aka na-ekwu na a na-ekwu ndị nwụrụ anwụ na-anwụkwa ọzọ. Ọ wụ ihe kwesịrị ịdị mma, mana dịka nsi wee gwa, ọ wụ ihe niile ka a na-eme apụta na efere mba ụwa bịa kwucha ndị na-achị anyị ma ihe ha kwesịrị ime, ha mee ihe ha kwesịrị ime. Ọkwa na ha achọghị ime ihe ha kwesịrị ime, a sị na nwatakịrị si na nne ha arahụ ụra, ya na onwe ya ụra agaghị, o nweghị ike ịrahụ ụra. Ndewo. Agazielagide medeme ịwala nya bụ okwu nnọọ ahụ gba. Biko akara ekwentị ya ejikwa anyị ma ọ bụrụ na ịchọ itinye ọrụ na-egosi na iru ihe onyonyo iji wee na-ekiri anya. Ọ bụrụ na ịchọ ịkpa akpọ, ịkaba arụ, kpọọ nwa ozi ịchọrọ izi ọgba ajụjụ ịchọrọ ịjụ, ohere dịrị gị, ịghọtago ofu onye ma ọ bụ ịbụ aka anyị nwere nabata na ya bụ oge ndị Igbo. Enwebụ onye kpọrọ mbụ ọ bụrụ na iji akpụ okwu n'ọnụ, mana ka anyị gaa n'ihu, ha ka ga-abidokwa gbawazie ọzọ. Otu ịgwagworo ha bidozie gbawazie. Gaa n'ihu. Biko gaa n'iru kpọọ ka itinyela anyị ọnụ n'okwu. Ka anyị sizie na ụmụ ihe ndị anụnwa belekịta anụnwa dachapụta nwa obele, ịghọtago, lotozie aka na ụmụ ihe ndị ọzọ gbasatara anyị dịka ndị Igbo, ịghọtago, maka na mụ na onwe mbụ nwaada, ọ na-amasịkwanụ m ihe ọbụla gbasara Igbo na-amasị m nke ukwuu, eziokwu m niile. Dịka o si wee dị, anyị anaghị aka akụkọ arọ 2020 maka na sọsọ ofu awa ka ọ fọrọ. Dọdị m ka ihe dịka nkeji 50 ka ọ fọrọ kịta anụnwa anyị achụ arọ na Naịjirịa. Ịghọtago, imirikiti ndị mmadụ nọ n'ụlọ ekpere, ụfọdụ nọ n'ụlọ, mụ na onwe m ekpego, nka ga-ekpekwa ọzọ ma m binye n'ụtụtụ echi. Ịghọtago, maka na ekpere ada agwụ agwụ. Akwụkwọ nsọ mekwana ka anyị mara na Chineke nna n'ụzọ ebe niile. Ịghọtago, ma ị nọ n'ụlọ ụka ma ị nọ na be gị ekpe. Ịghọtago, ihe ka mkpa bụ na ị na-ebi ezigbote ndụ. Ihe ahụ akwụkwọ nsọ gị na-agụsị gị mee na iji si ike fụ na ị na-eme ya. Ịghọtago, fụ mmadụ ibe gị n'anya karịa ka isi wee fụ onwe gị n'anya. 2021 ka anyị nọ ha anụnwa kịta anụnwa, arọ na-abọ ka ọ fọlụ, anyị abaa 2023. Na 2023 anụnwa ka a ga-emekwa general election. Ịghọtago, onye ọbụla ji ebinye aka tụnyelu onye anyị na-asị ngwa bịa chịa anyị na obodo anyị abụ Naịjirịa. Kemgbe anyị nwere onwe anyị, Naịjirịa nwetara independence na 1960. Inebe anya na ndị na-achị chigide ruo kịta anụnwa anyị nọ na 2021 maka ihe anyị ga-akpụ ya. Nwepụrụ onye Igbo, ịghọtala, kemgbe anyị ga-enechala independence bịagolo bịachia onye emagonu democratically elected Igbo president. Ifugonya bụ ihe o wee bụrụ ya bụ na ụfọdụ ndị mmadụ na-eti ịmagonunu ọ dịrọ mma ebe onye Hausa chigolo onye Yoruba chia na ekwesịrị onye Igbo chia, ụmụ ihe ndị a gasị. Mmasịkere ka njọ gị grateful heart, maka na ịma na a na-ekwu okwu ọchịchị anụ ọ bụrụ anọgide ebinye asị ngwa na-eje echiba. Enwegasịrị ihe ndị esiri ike ime. Ịghọtago, ihe esonata n'otu mbazia ndị otu ga-arọpụta gị ụmụ ihe ndị ahụ. Ọ bụrụ na ị na-anya ka Naịjirịa si eme politiks ha, ịhọpụta mmadụ nya ka ha si wee na-ebi aka na politiks, ichelu na onye Igbo nwere ike ịtụrụ ugwu, ma ọ bụ na enwere ike ịhọpụta onye Igbo nwere ike ịnọchite nwe anya na ụmụ pati na-eme ọfụma na Naịjirịa na 2023. Iche na onye Igbo nwere ike nya ka m sukene ya n'obele bekee nwere chances of becoming the next president of Nigeria. Ndewo, ajụjụ ga-amaka. Ihe mere n'ụwa na ịma na ebe a m nọ, onye ndị ma m
nke ọma ga-agwa gị na ihe eji mara m wụ ekwenyeghị m na o nwee ihe na-adịghị mfe, ihe niile dị mfe, mana ọ na-adụ mma mgbe ụfọdụ ka anyị gwa onwe anyị eziokwu. Ị na-anya ọwụhụ ịkpọpụta onye Igbo ka onye Igbo wụrụ president, maybe ya nwere ewepụta ya from party. Ihe kacha mkpa bụ onye ahụ ewepụtara ọ ga-emekwa gịnị, ọ ga-ewin. Nke ahụ wụrụ nke mbụ. Nke abụọ wee bụrụ na onye Igbo wụ president, echekwa m na ya wụ ihe na ya ga-eme ihe niile eme gịnị wee dị mma, maka na a sị na a na-esi n'ụlọ wee dị mma wee pụwa n'ama. A ga-ebu ụzọ jụgodu ndị gọvanọ anyị, ndị anyị họpụtara na-achị anyị n'ebe anyị si, kedu otu ha si wee kedu ihe anyị ha na-abụ na-eje eje. So inekwa anya ọwụhụ iwu ịza na ndị n'ọwụ onye Igbo wu president wu isi n'ọwụ kedu ihe anyị ga-esi n'ime were nweta ọkwaghị na enye anyị asị na ya ihe ewe, mana ọ na-adụ mma. Cheta ihe m gwara gị na mbụ, ọ na-adụ mma mmadụ iji aka ya gwa onwe ya nke wụ eziokwu. Chetakwa ihe m kwuru na mbụ, o nweghị ihe na-adịghị possible, ọ dị possible, mana ihe anyị ga na-enegwudo anya ugbu a, ihe m nwa na onwe m na-eme iwu Izuchukwu ịmawa otu a ga-esi were mee na-ekpokọnata ụmụ Igbo ọnụ, maka na nke wụ eziokwu na anyị anyị gbasara ka ụkpaka. Ịma iweta ukwu azịza, ịchọọ ịgbaji ya, ọ na-ara ahụ ịgbaji, mana ị bịa wetewe ya otu ome gịnị, ị ga-eme gịnị, ị ga-agbajisi ọkwa ya. Wụghị ị na-anya ndị a ji nyawa ọkwa, ihe mere ha ji wee na-eme ihe a na-emewu na ha wetara anyị ka azịza dosacha ya otu wee na-eme ka wee na-esedesi anyị, wee na-anya wee na-asị mba, esi otu ahụ wee na-eme ya. Ihe ọ pụtara bụ na o nweghị ihe na-aga ime, na ọgwụrụ ka emegworo gịnị, ka ebidogworo ibe ya nwe mmiri si were gbarụọ na-ekpokọnọtagwodo ndị Igbo ọnụ, maka na ọnwụ sọsọ otu a m kwurie na ọkwa onye atụtarụ wee mara otu a ga-esi wee mee gịnị were kwa anya wee onye ukwu wara, maka ihe kwuru ewu ọwụ ndị Igbo asịghị onye Igbo, ọ ndị Igbo. Ndị oyibo kpọrọ ya collective responsibility. Ihe niile dị possible ma anyị nwee gịnị ka achịkọta onwe anyị ọnụ. Ọkwa nna ọnwụ sọsọ iwu Igbo president, ọkwa nna anyị ga-eme referendum anyị ana nsogbu adịghị, ọ magburu onwe nke ọwụ na ga-adị mma, mana nke ọwụ na anyị na-aga ime anyị ga-anọkọta ọnụ mee gịnị. Iche na ọ ya ga-aka mma anyị wee nataba onye be anyị je chitugodi, mana ịmana adịghị ịsa ọkwa, ọ dịkwa m ka onwe nwa bụola ego chọrọ ka m nkọwacha ịjụọ m ka m sa ihe m ji wee na-ekwu bụ maka na ị na-anya ịfụ na ndị chibugola achị, ọ bụrụkwa na ha amaka ka ọchịchị anụnwasị adị, ịghọtago, ịmasị na onye nke a na ọchịka nnọọ na ọchịtaka, ịghọtago. Ị bịakwa na saịdị be anyị ịmasị na etinyebe anya na enwero ka a na-amasị wee weta nwa ọbụgodiri ofu onye maọbụ mmadụ na-abụ ga-emenwu ọfụma, ịghọtago. Maka na ihe mụọ na onwe m na-eche, maka na uche onye adị na nja bụ na enyegokwana ohere a. Ọ bụrụ na enyego onye ohere si ya ngwa jee, ọ bụzia na ọ jere o metere ọfụma, mgbe anyị si o jego o metere ọfụma, maka na anyị ncha niile kpọrọ onwe anyị one Nigeria, ịghọtago. iwe were gị na m napụrụ gị okwu n'ọnụ, ikwurie na ha kpọrọ onwe anyị, mana o si ha ime ana n'obi, ọ n'ọnụ ihe ị na-anụ Naijiria ọwụ n'ọnụ, ọba ahụ obi. One Nigeria eji erigbu anyị, eji akpagbu anyị, ịghọtago. Mana ya ka m na-ekwu, iche nọọ ihe anyị ga-enweta, ịmana isi na ihe eji mara gị bụ na o nwere ihe niile dị mfe. Maka ọgụ anụnwa atịghị aka a na-anụ ya, iche nọọ ihe anyị nwere ike inwetanwu mmeri na-arọ na-abụ na-abịa, ka ọ na ọ ga-aka mma na anyị natawalụ nke ya aka mfe ịka mee. Onye Igbo banye chiba kịta anụnwa na asịla anyị nataba, kedu nke ya aka mfe ime? Chetakwa ihe nzara na mbụ, anaghị m echenji
ansa ma ọkwa ndị sụrụ oyibo. O nweghị ihe na-agaghị ekwu mme n'ụwa. O nwere ike itake time, o nwere ike gbuo oge mana mere enu memere na ihe niile dị o kwere omume. Ka ngwa nke agaracha ngwa nke bụ eziokwu, o nweghị onye ị ga-asị na isi ya nwere onwe ọ sị gị mba na ọ chọrọ ịnọ ti mmadụ nọ ya ihe ka anaghị ajụ ajụ. Ana m abịa machitekwa ihe m gwara gị, ịma ihe ọbụla mmadụ na-eme o ya eji aka na uche wee na-eme ya, maka ijiri ihe ndị oyibo kpọrọ emotion. Ọnọdụ ka onye iwe na-ewe o were mgbe ahụ iwe na-ewe were kwuo okwu ma ọ bụ mee ihe ịmụ ihe emetie o wee were ya. O nwere ihe ndị ịma na otu abụọ ka mma. O nweghị onye anaghị ajụ onweghị ihe ka mmadụ inwere onwe ya. Ọ kacha mma, ọ ka mma. Ọ dị mma demedeme ka isi wee zara anyị ajụjụ ahụ. Anyị na-ekpekwa na-ekpere na ofu mbọsị anyị anatagwere onwe anyị, ịghọtago ma nọ na be anyị ka anyị nọ, etele ogbe etele ose na be anyị ka anyị nọ shiashiwe ya. Ndị chọrọ ịkpọ anyị ka nwere ohere, ọ bụrụ na onwe ndị na-akpọ anyị, ịghọtago. Ma enwere nkeji one na one tupu apụwa m. Esi nsonye ha kpọọ ọwụ na eme ya, enwere nkeji one na one tupu maka na obere oge kịta anụnwa anyị ga-apịachikọ oge ndị Igbo nke ikpeazụ anụnwa anyị na-ewetala unu n'abalị nke ikpeazụ n'ọnwa 2020. Nwaada ka ị na-anụ unu ya na Igbo TV n'abalị anụnwa. Biko tupu anyị na-achịkọtazi maka na ihe anyị nọzi kịta bụ kwarapụ. Kedu ife ndị ị na-atụ anya na-arọ dị n'iru gbasatalụ ịkwado asụsụ Igbo, ebe ka metụta aka na ndị nne na nna kụziri ụmụazị ha asụsụ Igbo? Maka obodo ibi kịta abụrụ na Naịjirịa, ghọtago, eji m aka na enwere ndị Igbo n'ebe ahụ. Amarọ m ka ha si wee na-akụziri ụmụazị ha asụsụ Igbo, ịghọtago. Na Baịbụl Naịjirịa ebe a na-abụrọ ndị oyibo ka anyị na ụfọdụ ndị nne na nna ọ ka na-afịa ha ezigbote arụ ịkụziri ụmụaka ha asụsụ Igbo. N'ịga n'iru na-arọ na-abịanụ, kedu ndụmọdụ ị nwere ike inye onye ọbụla bụ onye Igbo gbasatalụ ịkwado na ịsụ asụsụ Igbo? Nne ajụghị amaka, ọrakwa ahụ dịka nne na nna ihe kwesịrị imewo mgbe ọbụla ị chọrọ izi nwa gị ozi sụọrọ Igbo. Ihe ama a na-ekwu ihe ọdụ ka ihe a ga-eme, ihe a ga-akpọwa, ihe a ga-abịa mewe ekpere, mewe ebumọnụ. Mba, ihe ị ga-emewu ọkwanye a na-emeruo ịna-anya ụfọdụ ndị ha chọọ ịnụ nwaanyị mgbe ụfọdụ dịka ha na-achọ na ọ ga-aweri onye Igbo ma ihe ndị a. Ọ ihe maka ihe ndị oyibo na-akpọ communication barrier. Ihe ị ga-emedowe owu mgbe ọwụ na ị chọrọ ikwuri okwu, were Igbo wee gwu ya okwu. Ịna-anya ụmụazị mgbe ha ka na-eto eto, ụbụrụ ha na-ebute asụsụ dị iche iche. Enwe ndị ga-ebute 5, 6 onowu na inyere ha ya eburu mgbe ahụ, mana ọwụ na ịhapụ ha maka ha na-adị ka omeji mgbe ahụ ha gafee ha, ọ na-ara ahụ ịkpọcha. Ihe ya emewo na-asụrụ ya asụsụ Igbo. Ihe ha nọrọ wụrụ onye Igbo na-asụrụ ya Bekee ebe ụnụ nọ n'ala Igbo ma ụnụ nọ n'obodo oyibo, ọwụghị ya ga-eme ihe ọ wụrụ ha na ị na-asụ Igbo, sụọrọ Igbo. Nke abụọ wee wụrụ ebe ọwụna ebe ha na-aga ụlọ akwụkwọ. O so na ihe ndị mma na onwe m bụ n'obi ege m ebe a na-aga n'ụlọ akwụkwọ, ọkachasị n'ala Igbo. Achọpụtara m na a na-eme eluo. O mere anyị ama m o mere na mgbe nke ụlọ ọwụ na ịsụ Igbo ede aha gị na ịsụrụ Igbo ịkwụ ụgwọ.
ịgwa nke eziokwu ọ wụ ihe nọ n'ime ihe aga m eme enwe ihe nya wụ ihe a ga-akwụsị ya n'ala Igbo maka ọdụ ka arụ ihe a na-eme ya ahụbeghị m n'ebe England ebe a na-asụ bekee ebe mmadụ garuru ebe ahụ sụọ bekee anara ya ego kedu ihe ga-emeruo mmadụ nọ n'ala Igbo sụọ Igbo ụlọ akwụkwọ Igbo anaghị ha o nwere ihe dị iche na mmadụ ji Igbo na-eme mkpọtụ nke ahụ dị iche na asịsị emene mkpọtụ nke ahụ dị iche mana no because no maka na ọ sụrụ Igbo ịma anaghị a na-akpụ ya mgbe ahụ wụ vernacular ihe pụtara ọ mmadụ ịsụ asụsụ ya ya ị na-enye ihe anya ọ dụzie ka ma nke eziokwu a na-eme ndị be anyị na-enye ya ihe a na-ahụta ya na onweghị ihe ọwụ mana ịgwa nke eziokwu o so na ihe etuwe na-emebi ana Igbo ihe ndị ụmụ ihe ndị a na-eme anya enehụwa anya na onweghị ihe ndị ọwụ ihe awụ ihe ndị oyibo kpọrọ anyị na-eluzu our identity ana ya mahụ mara anyị o wee bụrụ ya nke abụọ wụ n'ụlọ akwụkwọ ekwesịghị ime na onye sụọ ya a ga-amụta ga-esi were nne amaragwo m nna ahazi otu a ga-esi were maka nke eziokwu na ọnwụ ihe akwụkwọ ihe otu onye ebe ọwụ na ị nọ otu ọwụ na ị ga-esi were mee ọdụ mma ị na-emegwuru nke enwekwe atụmatụ ị nwere ime ka mmadụ ma ọwụ ndị ọzọ ịmakwa na-akwado asụsụ Igbo amara otu a ga-esi wee kwa anya wokwu onye ukwu wara nke atọ ihe gbasara ịsụ asụsụ Igbo a ga na-akụzi ya n'afọ ọzọ na-abịa n'efere mba ụwa online onweghị ga-akwụ ụgwọ nke Igbo ọ dị mma nke wụ na ọwụgodo na ebe ọwụ na ị nọ ọwụ ha na inwe ịntanetị nwee igwe ọwụ na igwe ma ọwụ igwe eji were na-ezitarịta ozi ma ọwụ ekwentị ma ọwụ laptọpụ anyị ga-achọpụta ihe a na-akpọ laptọpụ n'Igbo iwe nwee ike wee na-esonye ụmụ ihe ndị a socha na atụmatụ anyị nwere n'ahụ a na-abịa iji were hụ na emere gịnị na na-akwado nke ọzọ wee wụrụkwa n'ụfọdụ ụlọ akwụkwọ dị iche iche ndị mere nke ọma n'asụsụ Igbo iwekwa ihe were tụnye ha aka na umewesị ha jisi na ike na unu mere ọfụma na ihe ndị ọzọkwa anyị na-akwado ndewo ya gaziere gị enwere ofu ajụjụ m ga-ajụ gị tupu m sizie gị nye ndụmọdụ gbasatala ka ị ga-esi wee na-afụ ịmagonu n'ihe a ga-abụ emebe ọ bụ na ọ na-aga aga na-arọ na-abịa maka na arọ agwụgo agwụ achọrọ m ka anyị banye tuke n'obele n'ihe gbasatala nwoke na nwaanyị ịghọtago just obele anyị agachie maka na oge adịrọzi ọ na-akwadozi oge m na-akụzi kwapụ mana iwe ukwene anyị ga-anabata nwanne anyị Chinedu tupu anyị eme ihe na ọ bịara ugbu a ka anyị nabata nwanne anyị Chinedu ndewo nwanne anyị nwoke daalụ afọ ọfụrụ ya mara anyị mma ise adị Igbo niile daalụnụ ana m afụkwa mkpakpa gị na efere mba ụwa jisi ike ọ dị mma Chinedu nnọọ enwere ozi maọbụ ndụmọdụ maọbụ arịghachi itinyere anyị Chinedu ebee dị ka isi akpọ ebee ka isi anyị afọ m bụ Chinedu abụ m onye Enugu esi m mba UK wee na-akpọ ana m ekene unu n'ife unu na-eme ndụmọdụ nwere okwu ekpere maka na afọ ọfụrụ ka a na-achọ ịba na-ewe ekpere ka m ekpere ana m asị na afọ anụnwa anyị na-aba ga-abụrụ anyị afọ ihe ọma ihe ọbụla anyị nwetara n'afọ nke na-achị na anyị ga-enweta ya n'afọ na-abịa ihe ọbụla bụ ihe ngọzi dịrị anyị n'afọ nnụa nke erughị anyị aka anyị na-ayọ Chukwu abịa maka o mee gịnị ka o zitere anyị tupu ọgwụ
wee sị na ụmụnne anyị ndị gbatasịrị maka emume ekeresimesi nakwa afọ ọfụrụ na si na Chineke ga-echekwadofa mgbe fa ya anachiekwa azụ na-enweghị nsogbu ọbụla. Daalụ. Ise men abụọ. Ọ dịkwazịara otu ahụ. Biko nwa Ada Kindness, tupu ị gaa n'ihu, ịma odewu nwoke a n'ebe a, onye na-amaghị mmadụ na-akpụ ya di anyị. O nwere mgbe ọ nwere a na-eme ihe gbasara ndị Igbo, ọ na-amasị ya nke ọma. Ọ na-ewepụta obi niile kwụ na ihe na-eme gị na-aga aga. O nwere izu anyị merụ ihe gbasara asọmpi ịsụ asụsụ Igbo etinye ihe bekee. O nwere ndị eso na ya ihe, mana nwa amadi a sụrụ asụsụ Igbo ya, sụọ ya enu, sụọ ya ana, na-eche ka otu bekee. Agwaghị ya bekee. Ntị ka na-eche ka bekee. Ịma nke bụ eziokwu na ya na ịsụ Igbo etinye bekee. Akwụkwọ ọ dị mfe, ọwụcha ụbọchị bụrụ. Mana ya bụ na onwe ya, ọ sụrụ ya nnọọ sụọ izu ahụ, ama ma ọsọ ọ bụ nkeji 5 ka m si ka ha sụọ ka ọ bụ nkeji 10, mana ọ sụrụ karịa. O wee bụrụ ya bụ na ị na-ahụ ụdịka ihe a, ọ wụrụ ihe na-agba m ume na ọ ka nwere ndị Igbo nọ n'ọbara. Ịma onwe ihe dị iche na mmadụ onye Igbo na Igbo Igbo na onye iwe onye Igbo Igbo bụ Igbo, ha abụghị ahụhụ otu. Na ịmụtara ị na-asụ Igbo ahụghị ya onye mere gị iwu ezigbote onye Igbo, mana o nwere ụfọdụ ihe na-eme mmadụ ji ewere ya. Nke abụọ wee bụrụ nwa amadi ya, o nwegwo mgbe, ọtụtụ mgbe ọ na-ewepụta onwe ya, ewepụta ohere ị na-anọnyere ya n'ihe anyị na-eme, wee kwekwa nkwa na ọ ga na-enye aka n'ime gịnị, ị na-akụziri ndị mmadụ asụsụ Igbo. Maka ihe ndị a ọwụhụ nwa niile ga-emenwunyawu ihe, ị na-anya n'ebe obi mgbe niile anaghị enwe efe, mana o mee gịnị, ọ sị ihe ndị niile ji egwodo, mana ya ga na-ewepụta ohere iji wee na-emenyawu ihe. Maka na a sị na ngwere si n'enu daa gbowam, tụgharịa n'aka tụgharịa anya n'aka, ọ bụghị esi ya hei odogwu ịgba ya. Ọ sị na ihe mere onwe onye gwara ya na ya ga-eme gị, ya ga-eto onwe. Nwanne m nwoke, achọghị m ka ị kwesịrị ito onwe gị, mana ka m mee gịnị, ọwụ na m na-eto gị, mana ka m ntụtụ nyanwe azụ mgbe iwe were gị, maka ama m ụdịka mmadụ ewe wụ onye na-achọ ka ebupụta gị n'ọha. Mana ọ na-adị mma ihe ọma bịa si mee ya, ọwụ nke anyị sọsọ nke ọjọọ, maka ọwụ na o nwere na otu isi mee ihe n'ebe ahụ ị nọ. Ugbu a na-efere mbụ ọ ga na-ewu ebe niile. Ọwụkwa nna anyị bịara ebe a na-akpọwa aha mmadụ si na onye a mere ihe a, onye ọwụ na-esi ebe o si na-abịa na ịma ọwụ ya ụdịka ihe ndị awụ ihe ndị na-etrend ma ọwụkwa ndị bekee. Mana memere na ekwugo m ihe mbụ, anyị agaghị ekwu maka ihe anyị ga-enweta n'ụwa were akọ na uche anyị, maka emechaa ịnụ mee ana ụmụ anyị na ụmụ anyị ga-erite ihe anyị mere n'ụwa. Nkwenye o wee bụrụ ya, nwanne anyị nwoke Chinedu, ana m ekele gị n'ụzọ pụrụ iche maka ihe ọnwụ uze na onwe ihe chọrọ ikwu. Gaa n'ihu. Nwa Ada Kindness, iwe okwene gị, ị ma na a sị na mma ihu onye ọmụ obi okwu. Jide nnọọ ka iji ghọtago, maka na ụfọdụ ụmụ nwanne anyị bụ ndị ọ ga-abụ onwe ka ha si nweta obere ohere jee mba ọzọ. Ofu ara na-abụ ihe ga na-anụzụ bụ eyo, excuse me, you know, I wanna gonna ọ na-ahịọ, ọ na-ada. Ọkwa onye na-atabu Igbo na-eri oyibo ama mkpokwu ya eso, mana ọ gbago ha n'ozugbo I wanna gonna a na-arị ibi enu mgbe anyị na-asịtị nna adị anyị ọka ihe nwa si adịzi, ọka ihe nwata nwa si amị. Ịghọtago, ọ bụrụ mmadụ ncha niile bụ ihe ga-abụ ha depụ ejepụ ebe ọ na-abụrụ ndị Igbo juru ha ka jidesie asụsụ Igbo ahụ ike. Ya na ana m asị gị na dịkpa ka ịbụ. Ịghọtago, ihe ọma
na-ekene ndị Igbo niile na-ege anyị ntị. Mgbe m na-abata isiokwu n'okpu n'ọnụ bụ asụsụ Igbo na ka esi akwalite ya. Izuchukwu nwanne m ekwusi na ụzọ pụrụ iche enwere ike isi wee kwalite asụsụ Igbo n'afọ na-abịanụ. Mana ife m chọrọ itinye aka na ya bụ na ụmụaka anyị bụ ife nchelu kasị mkpa ilekwasị anya, maka na ụmụaka ga-emecha wee bụrụ okenye wee nwee ike ime ife ndị okenye anyị na-eme ugbu a. Mana ọ bụrụ na enwere anyị ahafenye ha asụsụ Igbo anyị n'aka, ịhụ na onwere ndị nwere ike ibido ebe ha kwụsara. Ya bụ ana m arịọ ndị nne na nna anyị ha, ama m na ọ dịchara fecha kọchasị ụmụnna anyị ndị nọ mba ofesi dị iche iche. Nwere ka ọ bụrụ mba ofesi nke a na-asụ naanị ada asụ Bekee, ebe a na-asụ asụsụ ndị ọzọ. Nwere ka ọ bụrụ Chinese language ma ọ bụ asụsụ French. Ọ yesiri ha ike maka na n'oge ahụ ha ga-amụ asụsụ French, bịakwa mụọ asụsụ Bekee, bịa mụọ asụsụ Igbo anyị. Mana ana m asị ha na ha jisi ike, maka na anyị amaghị nkụ maka ya wee refuzie ebe anyị si. Ọzọ dịka ịbịa bụ na ndị gọọmenti onwe onye mere nke ọma n'ihe gbasara asụsụ Igbo si echekwadozina sọsọ asụsụ ndị ọzọ, asụsụ mathematics, asụsụ Bekee. Onwe ife ndịte onye mere nke ọma n'asụsụ mathematics nwetara onye nwere nrite ihe onye mere nke ọma n'asụsụ Igbo kwesịrị irite sinye anya. Ndị nne na nna kwa na ndị nkụzi anyị ha gbaa mbọ ịhụ na asụsụ Igbo na-ewebatara ya nke ọma na ogo dị iche iche, ogo praịmarị, ogo sekọndịrị, nakwazi ogo mahadum. Ana m ekele Nnamdi Azikiwe University nakwa mahadum ndị ọzọ na-eme ihe dị otu a. Mwesị na afọ anụ anyị na-abanye ga-abụrụ anyị afọ ọma. Daalụnụ. Onwekwa ajụjụ ọzọ unu nwere, amasị m iri ya. Nwada gani. Ọ dị mma Chinedu, ana m asị gị demedeme ebe niile ịgbadosiri ụkwụ itinyesịrị ọnụ bụ ebe malụ mma. Echere m na enwere ihe ọzọ aka ya etinye n'okwu a, maka na ịwara ya nnọọ agba lue n'isi. Ya na ana m asị gị demedeme, ịghọtago ka arụ a na-abanyezi n'ime ya maalụ gị mma ọfụma. Jidekwa nnọọ ka iji, maka na ihe ị na-eme ibido kịta na-amasị m. Daalụ. Kachikwu. Ndewo Izuchukwu nwanne m. Anyị ka ga-akpa ka amara otu a ga-esi were kwa onye ukwu wara maka ihe ndị ịkụzi. Tupu ịma ọ kwakwara mma na ngwa ha Chinedu, maka onye na-amaghị onye mmadụ dịka m kwuru na mbụ na-akpụ ya di anyị n'ọmadị ya ihe ọ gụrụ na mahadum. Ana m eweliri aka enu, jiri aka kwuo. Ọ bụ asụsụ na omenala Igbo anyị ahụ. Onye nwa bana ugbu a a na-emekwa ihe ọmụmụ ihe ndị ọzọ n'ebe a. Ndewo. Ọkwa dị mkpa ka Igbo. Mana kekwado ihe kpatara o ji bụ onye bụ mmasị gị? Ọ na Naịjirịa ka egoro ya ka ọ na mba ofesi? Ọ bụ n'ala anyị Naịjirịa ka agụrụ ya na ụlọ akwụkwọ. Ọ bụ ihe dị iche iche a na-agụ na mahadum, ọ bụrụ ihe gbasatara omenala na asụsụ Igbo. Kedu ihe nye bulitere mmụọ gị kwanye gị na ijepe n'akụkụ ha? Ihe mere bụ na asụsụ Igbo dịkwa ka asụsụ ndị ọzọ, maka na anyị na-eto ndị China, na-eto ndị France na ha na-eme nke ọma. Ọ bụ maka na ha webatara asụsụ ha n'ihe ọbụla ha na-eme, nke bụ na onye ọbụla nwere ike isonye, ma agadi ma nwatakịrị ma okenye nwere ike isonye n'ihe a na-eme wee na-akwalite obodo.
mana nke anyị dị iche ihe o jijiri iche bụ na onye na-amaghị asụsụ bekee nke ọma o mechirata ọnụ ya maka na o nwere ka ọ sụba ndị nkọcha abịanụ. Ya bụ na asụsụ Igbo dị ka asụsụ ndị ọzọ kama na anyị enyere ya ogo kwesịrị ka anyị nye. Mmasị m n'ịgụ asụsụ Igbo na mahadum bụ gbasara omenala anyị, gbasara ịhụ na asụsụ Igbo na-aga nke ọma, ịhụ na akwalitela asụsụ Igbo na ka ọ dịkwa ka asụsụ ndị ọzọ. Anya bụ mmasị m ịgụ asụsụ. Ya na-akwado ị na-agụ ihe gbasatara omenala na asụsụ Igbo. Dịka ebe a nọ, ana m akwalitekwa anya bụ asụsụ. Anyị nwere ihe ọmụmụ anyị megasị, anyị na-akụzi na online. Ndị mmadụ na-adịnye afa a na-akụziri ha asụsụ Igbo anyị na online. Anyị nwekwara ọgbakọ n'ebe anụwa anyị na-anọkọ ụmụnne anyị ndị a mụrụ n'ebe a na-amaghị asụsụ Igbo asụ ncha maọbụ amara omenala anyị maọbụ amara ka anyị si wee bido, ya bụ histrị. Anyị nwekwa mgbe anyị ji wee nnọkọ otu mgbe, nwere ka ọ bụrụ mgbe a na-eri ji, nwere ka ọ bụrụ mgbe a na-achọ kwesịrị ime ihe a na-akpọ ọgbakọ ekeresimesi, Christmas party n'afọ anọ mana maka COVID-19 anyị emezi ya. Ma ọgbakọ dị otu a ka anyị ji anọka, anyị akụziere ha ihe dị otu a. Mgbe m nọkwa n'ala anyị Naịjirịa, akụziri m ndị mmadụ asụsụ Igbo anyị n'ogo sekọndịrị. O nwekwuru ụfọdụ ọrụ m na-alụgasị, edekwasịrị m akwụkwọ akpọrọ workbook n'asụsụ Igbo. So o nwere ụzọ m nwere ike isonye kwalite asụsụ Igbo na-agbara ọsọ ya, belụsọ ma nwezikwa efe ime. Ọ dị mma. Ofu ajụjụ tupu anyị arapụzia gị. Ịma na ịbata na Naịjirịa anyị ebe a kịta nọ, ụmụazị ndị na-ede JAMB na-akwado ịbanye mahadum, onye ọbụla na-achọ ka ha gụọ nke ọ ga-abụ ha gosịa ịghọtago afa ha na-ada sị gị na achọrọ ịbụ lọya, achọrọ ịbụ dọkịta, ịghọtago n'ụkwụ ihe ndị a, akaụntansi na ndị a niile. Enwebere onye mfugo oge anya ọ na-eti na-ekpe na ya chọrọ ka ha nweta ịgụ asụsụ Igbo na mahadum. Ọ bụrụ ya bụ na ụfọdụ n'ime ha maọbụ ka m hapụ isi ụfọdụ, ka m si na imirikiti n'ime ha na-eche n'belso m egolo nya kọsụ na-adachi n'ụda ike bụ na ịgụcha ya na-ekpatawa ego, ịghọtago. Mana kedu ndụmọdụ ị ga-enye ndị na-achọ ịbanye mahadum ka ha nwee ike ị na-agụ gbasara asụsụ Igbo na omenala Igbo? Kekwazi ụzọ ha ga-esi wee nweta ihe ha ga na-eri, maka na onye ruo orie, ịghọtago, onye gbaa bọọlụ ọlacha oroma, onweghị onye ga-achọ ka ọ jechee mahadum n'ọlụ nkịtị na-enweghị ihe ọ na-eme. Kedụkwa ụzọ ha nwere ike iji wee nwetagasị ọrụ ga-enyere ha aka ịfụkwa na ha na-enweta nwata chenji ha ji atọ ndụ mmanụ? Ndewo na ajụjụ gị. Ọ bụrụ na ile anya, ọtụtụ mgbe ọ bụrụ ihe mmadụ gụrụ na mahadum pụta bụ ihe ọ na-alụ dịka ọlụ aka, ma ọ bụ na ọka anyị nyochaa ya. Ahụla m ọtụtụ ndị mmadụ gụrụ ihe gbasara ọlụ ọmụmụ injiniarịn pụta na-eme ihe na-alụ ọrụ na mgbasa ozi. Mwana onwe m agụrụ m mgbasa ozi. Ya bụ ife m na-ekwu na ya bụ, ọ bụrụ na ọ bụkwa mmasị gị maọbụ ọkpụkpọ gị ịgụ ihe gbasara ọmụmụ ndị ahụ na-ada ụda, medicine, lawyer na ndị ọzọ, nsogbu adịrọ. Ọ bụ ebe ị nwere mmasị, mana ọ bụ na ị nweghị mmasị na a na-akwanye gị akwanye ije gụọ ya bụ ihe ọmụmụ, maka ọtụtụ mgbe ọ na-abụ ndị nna nna anyị ha
maọbụ ọ bụrụ na enyi m mere ihe dị otu a na m ga-eme mekarịa ya. Ana m adụkwa onye ahụ ọdụ ka o chee nye eche ma jee ebe obi ya nabatara. Mma asị onye ọbụla ha gụọ Igbo mana onye nwekwa mmasị na ị ga-agụ Igbo chọọ ka ịmata ulu ọtụtụ ndị mmadụ dịka anyị ha na ọtụtụ ulu dị n'ịgụ asụsụ Igbo maka o buru ibu. Chọkwa enyemaka, anyị nọkwa ịhụ na anyị kwadoro gị. Ọnya bụ ndụmọdụ m ga-enye. Ịgụ na asụsụ ọbụla na a na-amanye gị gụọ anya maọbụ na ị chere nọ maka na ọ na-ada ụda nọ ịgụcha anya na ị ga-eji ya nweta ọrụ. Mba, kama gaa n'ihe ahụ obi gị nabatara. O nwekwara ajụjụ ọzọ njụrụ ihe ha ga na-eme mgbe na-enweta ego. Ọ bụrụ mgbe ị nọ n'ụlọ akwụkwọ mahadum ka ị ga na-enegara anya mata na otu ụbọchị na ị ga-esi na mahadum ahụ pụta, tinyekwuru na ka imi na ọnụ si wee debe ala anyị bụ Naịjirịa. Ọ bụghị mmadụ niile gụchara akwụkwọ ga-enweta ọrụ. Ọ bụkwa ekpere m nyere onye ọbụla, mana ihe isi ike nakwa ka ndị gọọmenti anyị si etinye anyị mere ya ụdị otu ahụ. Ya bụ ị na-enegara anya ihe ndị ọzọ ụmụ ọrụ inwe ike ị na-alụ ma ọ bụ ihe inwe ike ichepụta n'onwe gị. Na nwada Kindness na-ada ụda kịta na amụ ya ama na Enugu nakwa na ofere mba ụwa, ọ maka ihe o chepụtara na-eme wee na-enweta ego. Kịta anụwa onye ọbụla ọtụtụ amaara na ọtụtụ ndị mmadụ maara ya. Onwe ihe onyonyo a na-achọ ime n'Igbo ga-abụ sọsọ ihe Igbo ga-abụ sọsọ asụsụ Igbo ka a ga-asụ ya. Enwere ka akpọtụrụ gị nakwasị ihe ndị ọzọ. Ya bụ onye echezina nọ sọsọ mgbe ị gụchakwara akwụkwọ ihe ị na-agụ na mahadum n'ọsọ stia ka ị ga n'ọhịa ndị ahụ ka ị ga-alụ dịka ọrụ. Mba. Adị m atụ anya na ga-enwekwazi n'ọlụ ịgotago anyị atụgharịkwa uche n'ụmụ okwu ga-enyere ụmụ nwanne anyị aka kụzielu ma gbazielu ha ịghọtago. Enwe na-asị gị daalụsọ nyere anyị n'abalị a. Deme. Ndewo. Daalụ nwanne m Chinedu. Ka ọ dịwa ịmagwu n'otu anyị ga-afụ. Anyị ga-afụ. Nsogbu adịrọ. Daalụ rahụ jụụ. Afọ ọma ọhụrụ. Afọ ọma. Ha dị mma ekele nwanne anyị nwoke Chinedu ka o si sonyere anyị n'oge ndị Igbo nke ikpeazụ, mmemme nke ikpeazụ pụrụ iche anyị na-ewetara gị n'arọ anụnwa na-agwụ agwụ. Mụ na onye isi anyị ka nọ, nwanne m nwoke Grateful Heart, onye ewubere Igbo TV. Onye nwa nọ n'oche dị ọkụ nke abalị anụnwa. Anyị na-apịachikọzi apịachi mana ịma na enwere ofu ajụjụ nsị na mma ajụ gị ijọs ochi obere aka tupu anyị na-apịachikọ. Asị m na anyị esi kene n'ihe ndị anyị na-etinye ọnụ na ya pụtatụ obere banye n'ihe gbasara nwoke na nwaanyị. Okwe nke fọrọ na ịma anyị ga-eme nke anyị ga-asị na ọwa enye ndị ebe a ndị Instagram. Enwere ike nke fọziri na enwere ike metọpụzi ka anyị buteziele ya ndị Instagram. Maka ọrụ ga-adụzi ka echefuru ha echefu maka ụmụ nkwere ndị na-esonye anyị ha kakwa nkụ ebe ahụ ka ọ dịkwa ka na-eme ka ọ hapụ izuzu ka nweziri ndị anyị chefuru. Anyị makwa na echi ọ dị mma, nsogbu adịrọ ka m kpọbirizie ya ebe ahụ akpọbirie. Mana ị ga-akaba anyị sonyelu Igbo TV na Instagram. Ihe a na-aza na Instagram bụkwa Igbo TV. Ịghọtago, ije na Instagram ịpịa Igbo TV, ije ebe ahụ ịpịa nke a na-ede ifolo ọ ya bụ enwe ihe ọbụla a na-eme na Igbo TV ịyafụ ya ebe ahụ. Nke gbakwa arụ jee na YouTube ha sọskraịbụ ịyafụ ya na comment section ebe anụnwa na vidiyo anyị na-ekiri kịta anụnwa. Ije ebe ahụ ikilike ya isonyekwala ha. Ịkabakwa alụ sonyekwuzielu nwaada anọkwazị m na Instagram Kindness Fidelis ka m na-aza na Instagram. Ije ebe ahụ ịpịa Kindness ide Fidelis
esonyelu m na Facebook Kindness Ezugwu blog ebe a ka ihe esonyelu m na Facebook Kindness Ezugwu blog maọbụ Kindness Ezugwu sọsọ. Ha dị mma, anyị na-apịachikọ maka na otego anyị bido onye bụ ije ọbịala ije nwụọ na ịghọtago mmemme niile ebido ya enwenata njedebe ya na anyị na-apịachizi anyị na-akụzi kwarapụ tupu anyị na-apụ okwu ikpeazụ gị gbasatara ara anụnwa na-abịa. Kedu ndụmọdụ ị ga-enye onye ọbụla ọkachasị ndị ụmụ ikorobịa na ndị ụmụ agbọghọbịa maka na ha nwaka ọkụ dị ova, ike ka na-akwa ha aka, ike ka na-akwa anyị aka. Kedu ndụmọdụ ichelu gị aka nyelu onye ọbụla aka ọkachasị ụmụ okorobịa na agbọghọbịa n'ara anụnwa anyị na-abanye n'ihe ndị ha ga-eme ịghọtago iji wee fụ na ara anụnwa bụrụ ha ezigbo arụ? Ndewo nwanne anyị nwanyị. Ndị Igbo si na oke okwu adịghị n'ụka mgbede. Dịka anyị na-abanye n'afọ a, o nwere ihe ndị ibu n'obi ị chọrọ ime n'afọ a na-abịa. Nyawo ihe ndị ibu n'obi nwa na onwe m makwa na ihe ndị ahụ ihe dị mma. Ị ga-abọ mbọ kawa ahụ hụ na ime gịnị na ịrụsiri ọrụ ike. Ịgbawa mbọ mee gịnị ka ị nwee ike nweta ya, maka na a sị na ọnwụ sọsọ ị na-ekpe ekpere, ị na-ekpekwa ekpere, ị na-arụkwa ọrụ so ya, ka ọ hapụ ịwụ sọsọ ị na-ekpe ekpere hapụ ị na-arụ ọrụ so ya. Maka ọnwụ na ị na-ekpe sọsọ ekpere rụọ ọrụ so ya, 31st ga-abịacha gaa onwe ihe ya eme ichekwa 2022 mana ọ wụghị ekpere anyị. Nke mbụ wee wụrụ gịnị, ị na-ekpe ekpere ị na-arụkwa ọrụ so ya. Nke abụọ wee wụrụ ịmara ihe dị mma ime ya. Dịka okenye ekwugbuona m ya mbụ, okenye si na ọ maghị otu esi egwu ana, ọ na-arụ ana. Anyị ma ihe dị mma, ịmara ihe dị mma ime ya. O nwere ike ihe nweta ụgwọ ọrịa mgbe ahụ imere ya, mana nke wụ eziokwu ahụ nta gbaa asaa ọ ga-abịakwute gị. Ọ bụrụ na ọ bịakwute gị, o nwere ike bịakwute ụmụ ọ bụ nke wụ eziokwu. Nke atọ wee bụrụ dịka anyị na-aba n'afọ a nke a na-abịa, onye riwe echeta nwanne ya. Anọkwa na chewe mgbe ị nwere $1 million na akaụntụ tupu inye, maka onwe ndị na-asị Chineke nna biko nye m ka m nwee ike nye ndị ọzọ. O nwere ihe Chika Ọkpara kwuru n'egwu ya ọ sị Chineke nna ịmara ihe oke nketa nke ndị ụmụ ogbenye, biko mee gịnị nye ya n'aka. Ihe nyezina ndị nyeru ka o nyeruo ha, na ọ na-eme inye ha ewere etinye na nke ya. Ihe nyekwuru nye ma onwe ya wụ Chukwu Chika Ọkpara ka ya nyeruo ha. Nwa na-anwa ndị ọ na-enye na mbụ ome nwa ya. O wee bụrụ ya ị na-ekpe ekpere sị Chineke nna nye m ka m nwee ike cheta, mana onye na-eghị 100 naira ihe ewepụta 10 naira ahụ were nye ndị ọzọ. Ị na-echezi mgbe Chineke nna mere ọwụ 200, ị na-eche na Chineke nna wee onye iberibe agaghị eweta datin were enye onye ahụ na onwe ya. Ọwụ na ọ ga-enye ihe ọwụrụzie egwu a onye ga-ewere enye ha. Ọwụ na ya ghọtacha ụmụ ihe ndị a mara na otu a iko mmiri nọ na otu a mmiri dị otu a dị, tupu eweta mmiri ọzọ bụ ịwa ahịa nke gwụrụ agwụ. Tupu mmiri ọzọ abata, a ga-ebu ụzọ gbapụ nke na ya niile. Otu ahụ nke ụwa dị, o wee bụrụ ya nke owu na iji a sị na iwepụ ya ego ga-agwụ. Onye eme ka egwu ị na-eri ị na-echete nwanne gị. Maka nke okwu eziokwu wụ na anyị nọrọ chewecha ka ọ wụrụcha onye dị ụta onye ga-eme ma onye ga-eme. A sị na onye ji ego kwa nna na ọkwa anụ gịnị ndụmọdụ ka nkụ. Mana nke ya wụ na nke kacha n'ụwụ na o nwere okwu nne m na-ekwu, ọ sị na ndụmọdụ mmadụ ji aka ya were duo onwe ọkụ ya wụ ihe kacha ihe niile. Maka enwere m ike bido ugbu a kwuru ya ruo nwanne echi onye si na ya ha anụ ihe maka na ntị na-anụ ihe ọkwa anụ ma ha o wee bụrụ ya, o wee wuru okwu, wee wuru inu, o wee bụrụ ya dịka ị na-ajụ m nyawa ajụ ka m wezie nyawa ohere wee kene ndị niile. Mana o nweburu ajụ ndị ị chọrọ ịjụ m nsị na ya ma azazi n'Instagram. O wee bụrụ ọwụzie na
ị naghị esonyere anyị dịka nwanne anyị kwuru, anyị ga-emepụtazi ndị ọzọ fọrọ afọ n'ebe ahụ ka ọ dụkwana ka ihe onyonyo maka ya duzie mbụ nyecha part 1 na part 2 ihe ndị a kerezikwa n'isi ihe ọwa na-ekiri ya ka m fọrọ nụ ka anyị jewezie ebe ahụ mepụtapụzie nke fọrọ afọ. Ndewo. Ọ dị mma demedeme ana m ekene onye ọbụla ọ bụrụ na ị na-afụ nkịta nwa achọrọ m ịgwa gị na ị bụ onye isi ọma ịghọtago maka na ọ dịrọ mfe anyị nwa ibidara anụnwa na wuruwuru na katakata niile dị ya bido ya kemgbe abalị nke mbụ na arọ 2020 nke a na-agwụ agwụ kịta wee luo kịta anụnwa ya bụ arọ na-agwụ agwụ. Ekene dị Chukwu na ihe niile mere na ara atara isi anyị ịghọtago arọ na-abịa ama ntakwu isi anyị ga-afụkwa njedebe arọ na-abịa ka ba arọ fụ na ịkwụbara aka gị ọtọ ịmala nke dị mma mee anya tinyekwazị ọrụ ịghọtago maka na ọrụ ọbụla ezi ọrụ ọbụla nwere ụgwọ nwee na-asị gị deme ka ara anụ anyị na-abanye mmalụ gị mma ka ihe niile itinyere aka gị na-abụrụ nke ọjọọ ya bịalụ gị na mmezu ịghọtago ihe ọma bụ ihe ga-akpọ gị iru. Ụmụ nwanne anyị ndị ga-eje njem echi niile maka mmasị dị echi niile anyị abago na abụ ọfọdụ nkeji 5 kịta anụnwa anyị etibe happy new year ịghọtago ndị ga-aga njem ka okporo ụzọ rubere ha isi ka ha hapụ inwe ihe mberede nke okporo ụzọ mana kaba arụfụ na ibini n'oge ịghọtago maka na ụzọ ọgbọgụ ya adị ezigbote tight ịghọtago kaba arụ binye n'oge jee ebe ị na-eje ị na-anatakwa ịnata n'oge ka ị na-eli ka ị na-aṅụ nyetụ nwanne gị mana kaba arụfụ na enwughị oke mmanya jenya bụ ụgbọala ị na-aṅụ ịṅụọ nke isi gị ga-ebu ịghọtago ọkwa na onye dị ndụ bụ onye ga-eme ihe ndị ọzọ dị n'ara afụrụ oriri na ọṅụṅụ ara agwụ ịghọtago ka anyị na-aba ara anyị na-aba ihe afụ na oriri na ọṅụṅụ ka ga-agbakasa anya na-eli anya na-atachi ọsa anya na-akụ ngaji n'eze anya na-atụ ndụ mmanụ ịghọtago ka ị hapụ ịbịasị ka ị ṅụọ mmanya niile ugbu onwe gị na maka na a na-abanye ara afụrụ maọbụ na a na-achụ arụ dị one ị ga-erinwu ịghọtago ịṅụọ mmanya anya na ụgbọala biko nwa one ị ga-aṅụnwu cheta ụmụ nwanne gị cheta ndị ogbenye cheta ihe na-esiri ike cheta ndị aka ha na-erughị ya mana kabakwa arụ fụ na ikubere aka gị ebe ikube akpa gị ebe ọ ga-abụ oru echi niile echi ịkọtụtụ ya ka ọ hapụ ifeba gị arụ. Nwere ekene unu nche niile wee na-asị unu deme ka unu si wee sonye n'oge ndị Igbo nke ikpeazụ n'arọ 2020 ka anyị mee ya ọfụma mekalizie anya na 2021 onye nwaanyị mee gị mma mụọ ka a na-akpọ Nwada Kindness Ezugwu wee na-asị gị ka emechaa Afibagala, Kochoyagala, Afamagala, Igbo TV Agala. Every Igbo person to check on Igbo TV. Stay tuned, get updated in Kabu Kwankani. Igbo TV with the help person. Igbo TV giveaway, it don't make person. For hot topic section with the learn lesson. Igbo TV vision that you can get a big blessing. I say, oh, me.